N'ihi na e nwere ọchịchịrị, ihe adịghị agazi n'anya ya. There was confusion. E nwere mgbagwoju anya. There was chaos. E nwere mgbagwoju anya. There was no profit on the earth. E nwere ihe na-aba uru n'ụwa. The earth was useless, Elu ụwa tọgbọrọ n'efu, even to God. N'ihi ọ bụ eziokwu na Chineke. Praise the Lord. Hallelujah. Even at this point, N'ebe a, God could not be glorified Chineke agaghị ebunye nwunye elu because of the darkness. Maka na e nwere ọchịchịrị. But when we look deep, Mana anyị na-anya n'ime, we now see anyị na-afụ that this darkness na ọchịchịrị a is a kingdom, ọ alaeze ka ọ bụ, is a force, ọ ike ka ọ bụ, is a power, ọ ike ka ọ is bụ, a personality, ọ mmadụ ka is ọ an nwere ya, opposition. Ọ ihe na-agbochi mmadụ ka ọ bụ, Something ọ ihe ka ọ bụ that is saying na-ekwu that God na Chineke will not be God. Na Chineke agaghị abụ chi. Amen. Amen. Please listen. Likapasku patoro shataba. Are you with us? Ị na ihe na-ekwu n'abalị a? Adị m anụ olu mmadụ ebe. Ị na ihe na-ekwu n'abalị a? Are you with us? Na mbụ ka ọchịchịrị bidoro dịba. Listen, ọ bụrụ na Chineke gbara mgbe ọchịchịrị, onye ka ị bụ? Ị na ihe m na-ekwu? Baịbụl sị na Chineke kechara ihe niile o kere, kechaa ya, ọchịchịrị wee wepụ ya. Ọ bụrụ ọchịchịrị wepụrụ Chineke, onye nwere ọchịchị na-awepụ mmadụ niile. That is why you must rise this night. Kpee ekpere megide ọchịchịrị. Onye aka gị ebe ọ bụla ị nọ. Onye nwe na Chineke m. Adị m anụ olu gị. Onye nwe na Chineke m. Ọchịchịrị ọbụla dị n'ime ndụ m. Ọchịchịrị ọbụla dị n'ezinụlọ m. N'abalị a, ana m emezi onwe. Nyefee! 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 Jizọs, ebere m ebere n'abalị a. Ọchịchịrị ọbụla dị n'ime ndụ gị, ana m enye ya iwu, nyefee! In Jesus' name. Amen. This is so serious. Ihe a dị nnukwu mkpa, ọ dịkwa nnukwu egwu.